Ngwa, drop the money, debe ego a. Drop the money. Drop it. Oh! Ah! Ah, say. Ah! Oh! Not too much. You are free now. I say you should go. Ah, say. Agba odeshi. Oh. Go and conquer. Hey. Nwanne, egwurelu mma. Ọ ya dị ka ife. I dey tell you. Go and conquer. Go I believe you. and conquer. Papa, I believe you. Go. If I come back, I go chop Bullet you. now, Water. Go. I go chop you now. I say go. You, Baba. Go and I conquer. trust you. I say go. Baba, you, Baba. I say go. Iji ndị pampe ụgwọ. Mami si o. Mami si o. Pụrụ pụrụ nwoke na ka ihe ekele ego gị. Look at this guy. Ka ihe na-eme m? Eyo, ọ egwu ka ị bịara igwu. Isi na ị gwara ya nwa nwụ. Tugbo ife ngwọ bụ ngwọri m. Ife ntiri unu bụ alịka akwụ. Ndị a gbara anyị ka piji. Na agbalụ gịnị? Ife gbara anyị wụ brutality. Ọ sị na ọ bụ gịnị? Finish him. Ọ sị fini. Ife gbara anyị wụ Mbanụ na ọnwa ife mere na eji agba nri ka piji. brutality. Ọ sị bu. Don't worry, don't worry. Can consult all the gods. Let me consult him. Hey! Eh? Eh? Ana m anụ na-ekwu na-ekwu. Eh? Refund them their money. Refund them their money. Refund them their money. Ana m anụ ee. Refund them their money. Refund them their money. Refund them their money. Refund them. Eh, ana m aka na anụ ya, ana m anụ. Refund them their money. Refund them their money.